Igbo. Unu ọwụ ndị ugwu. Mba. Unu ọwụ ndị ofe mmanụ. Mba. Unu ọwụ ndị banya. Mba. Akwa unu ụmụnne Peter Obi. Akwa unu ụmụnne Nnamdi Kalụ. Ụmụ Ojukwu. Ndị na-aga mba rifọ nni. Ndị Igbo ji eme ọnụ. Unu abịara ole ngwa nọdụ na ọdụ ka nkọrọ unu akụkọ ihe mere eme n'ala Igbo. Nwere nụtụrụla maka Biafra ebe a. Gwa m nwa mama. Biafra bụ ndị Igbo. Biafra ndị Igbo. Ekwekekwe. Gwa m. Hey, Biafrans are people that their country is Biafra. Ndị Igbo. Biafra bụ ala Igbo. Biafra bụ ala gịnị? Oke, ọnụ niile zatachiri Biafra bụ ụmụ ndị nọ n'obodo a na-akpọ Biafra. Enwere obodo a na-akpọ Biafra mgbe mbụ mana ọ dịzikwa. Obodo ahụ lasted for 3 years. Ala ọgụ, enwere onye a na-akpọ ọgụ Biafra. Mgbe ahụ, enwere ego ndị Igbo na-eji azụkọrịta nsoromahịa, na-eji azụkarịta ahịa. Ọ bụghị naira. Ihe a na-eyuzu mgbe ahụ pounds. Ego Biafra. Unu ahụtụla ego Biafra mbụ? Onwere hụtụrụla ego Biafra mbụ? Onwere hụtụrụla ego Biafra mbụ? Onye hụtụrụla ego Biafra mbụ? Anyị na-ahụtụla ego Biafra? A ma abịa gosi unu ego Biafra ka unu hụ otu ego Biafra dị. Mma gosi unu otu ka unu hụ ego Biafra. Olee ihe awụ 5 shillings. Biafran shillings. Enwere pound and shilling. Otu enwere coins. Otu enwere naira and kobo. Ka enwere pounds shillings. Nke a 5 shillings. Nke a 10 shillings. Asị m gịnị? 10 shillings. 10 shillings. 10 shillings. 5 shillings. Nke a 5 shillings too. Nke a 5 shillings. Nke a 10 shillings. 5 shillings. 10 shillings. Nke a gịnị? Nke a gịnị? Nke a 5 pounds. Asị m gịnị? 5 pounds. Nke a 10 shillings. Nke a 1 pound dị. Lee ya 1 pound. 1 pound. Ịhụ na Biafran coat of arms. Biafran coat of arms dị there. Nkwụ dị na ya. Ịtụ ọnụkwa ya ụta. Ịhụ Biafran coat of arms. Ịhụ na nke a na-awụ 5 pounds. 5 pounds esere ya nwaanyị na-akwa akwa. Esere nwaanyị na-akwa akwa. Ịhụ na ya? Esere nwaanyị na-akwa akwa ya. N'azụ ya esekwa nkwụ. Osisi nkwụ akwa ịhụrụ ya? Nke a kwa 5 pounds. Nke a 1 pound. 1 pound. Nke a 5 pounds. Nke a 10 shillings. Ndị nke a ozi shillings. 10 shillings and 5 shillings. Akwa unu hụrụ ya? Ihe a ego eji kpaa ego. Eji zụọ ahịa mgbe mbụ before ndị Igbo yuzuwe naira. Mgbe mbụ na mbụ mgbe gboo onweghị ma ihe wụ naira. Ihe a ma wụ pounds and shillings. Ị gaghị ịzụ ahịa na ị gaghị ịjụọ mmakwa ukwu gị ma nnukwu gị si ele ihe a na-akpọ pounds. Ọ ga-agwa gị na ego eji azụ ahịa mgbe a na-azụ ahịa. Ị gaghị ịzụ ahịa na onye na-ere ogiri. I were nke a isi ya achọrọ m ogiri 1 pound. Ị manye 1 pound na naira? Mgbe ahụ 1 pound wụ 2 naira. 1 pound means 2 naira na mgbe ahụ na-eyuzu pound. 1 pound 2 naira. Isi ya achọrọ m ogiri 1 pound. Ma ọ isi ya achọrọ m ede. Desi m ede pound 5. Ị manye pound 5? Pound gịnị? 10 naira. Ọgụ pound wụ gịnị? Ka m mara. Ọgụ pound 20 naira. Pound iri wụ gịnị? 10 naira.
Mba, pam iri wụ 20 naira. Pam ise wụ 10 naira. Pam iri wụ gịnị? 20 naira. Ọgụ pam wụ gịnị? 40 naira is in twos, is in multiplication. Ọgụ pam wụ gịnị? 40 naira. Ohu pam wụ gịnị? 18 naira. Thank you, ụmụajụma ihe. Ohu pam wụ 80 naira. Mgbe a na-eyuze mgbe Igbo wụ Igbo, ohu pam 80 naira. Ohu pam na ise wee ego ole? 90 naira. Ịma ise wụ 10 naira kwe? 80 naira plus 10 naira ego ole? 19 naira. Ohu pam na ise wụ gịnị? 19 naira. Ngwa ohu pam na iri wụ gịnị? 100. Kọrọ n'onwe n'aka. Ohu pam na iri wụ ego ole? 100 naira. Then ịrụzie na 100 naira, echenji agbanwezie ya, akpọzie akpa ego. Otu akpa ego wụ 200 naira. Sị m ego ole? 200 naira. Otu akpa ego ohu pam na iri wụ ego ole? Otu akpa ego ka m mara onye ma mgbakọ na mwepụ. Otu akpa ego ohu pam na iri wụ ego ole? Otu akpa ego na ohu pam na iri. 120 naira. Emereke. Otu akpa ego na ohu pam na iri. 200 naira. Omereke. Otu akpa ego ohu pam na iri. 210 naira. Ekweke ekwe. Otu akpa ego ohu pam na iri. Ekweke ekwe. Kọrọnụ popu aka. 300 naira kụnna m. Otu akpa ego 200. Ohu pam is 80 naira. Iri is 20 naira. That is kọ ya ọnụ. Otu akpa ego ohu pam na iri wụ gịnị? 300 naira. A very brilliant boy. 300 naira. Okay, akpa ego abụọ wụ gịnị? Ego ole? 400 naira. Kọrọ na eze bụ n'afọ aka. Mana nke ahụ agaala na-eyuzizi pounds now. Ya na-eyuzizi ego ole? Naira ka a na-eyuzi. Ndị Igbo abịazie megharịa yazi. Ihe a na-akpọzi naira wụzi pound. Enwezie otu naira, naira abụọ, naira atọ, naira iri, naira ise, naira iri na otu, naira iri abụọ, naira iri atọ. Otu a ka esi tinyezi ego Naijiria. Otu a ka esi ego Igbo si dizie na. Ama jụ ụnụ, enwere naira ise, nwee naira iri ise, nwee naira iri. Eruzie na 100 ya wụrụ narị. Otu narị naira. Otu narị naira wụ gịnị? 100 naira. Onye ga-agwa m ego ole wụ 500 n'Igbo? 500 n'Igbo wụ gịnị? Narị ise naira. Mba, ị nwetara ya mana ị nwetacha anya. Ekweke ekwe. Onye ga-agwa m ihe wụ 500 naira? Naira ise wụ 5 naira. Onye ga-agwa m ihe 500 naira? Narị naira na ise. Narị Narị naira ise. naira ise. Kọrọ na ọmụma asa ha aka. Kọrọ na ọmụma asa ha aka. Narị naira ise. Onye ga-agwa m ihe wụ 700 naira? Narị naira asaa. Narị naira iri asaa. Okay, 700 naira. Narị naira asaa. Kọrọ na ya aka. Onye ga-agwa m ihe wụ 1000? Otu puku. Ndị Igbo otu esi eme ya wụ otu esi agụ, maka ndị Igbo ọtụtụ n'ime ụmụazị amaghị otu esi agụ ego n'Igbo. Eru n'Igbo ha ga-ama otu esi agụ ego. Ya ma wụ na 5 naira, 1000, 2 million, 5 million, 10 million. Iji ọha n'Igbo ha amaghị otu esi agụ ego n'Igbo. Amaghị ihe ọbụla wụ ego n'Igbo. Mana a ma abịa kụziere unu otu esi agụ ego n'Igbo. Agụọ naira narị, ịgụcha narị 100, narị naira abụọ 200, narị naira atọ 300, narị naira anọ 400, narị naira ise 500, narị naira ise, na-ekwuru narị naira ise, narị naira isii, narị naira asaa, narị naira asatọ, narị naira itoolu, narị naira iri,
sorry, eruzie iri, gịnị ka a ga-akpọzi 1000? Otu puku. Puku is what? 1000. Onye ga-agwa m ihe wụ 5500? 5500. 5500 naira. Narị naira ise na narị naira no narị Onye ga-agwa m ihe wụ 5500? puku naira ise na narị naira ise. Puku naira ise na narị ise naira. Kọrọ na ya aka na narị naira ise. Kọrọ na ya aka. Okay, onye ga-agwa m ihe wụ 1 million? 1 million. Onye ga-agwa m ya? Gwa m ihe 1 million. Nde naira. Asị m ọ gịnị? Nde naira. Nde naira. Nde ogene. Ngwa spell on ya. Nde spell on ya. Nde is what? Nde naira. Otu 1 million ego ole? 1 million naira ogene. Otu nde naira. Kpọọ na ya. 2 million ogene. Nde naira abụọ. 3 million. 10 million. Iri 50 million. 10. Kọrọ na nwa mama aka nde naira iri ise. Ngwa 100 million. Ekwe. A na-enye unu assignment ka unu ga-achọta ihe wụ 100 million. Ngwa agụcha 100 million. 1 billion. Onye ga-agwa m ihe 1 billion? Onye ga-agwa m ihe 1 billion naira? Onye ma ihe 1 billion weli aka elu. Nwa ka nwa. Nde again. Nde wụ million na billion ogene. Nde mba nde awụ million. Nde million billion ka ha na-akpọ billion n'Igbo. Onye ọbụla zatara m ga-enye ya otu puku naira. Ka ha na-akpọ 1 billion n'Igbo. Ịzata m ga-enye gị puku naira ise. Ele ihe puku naira ise? 5000. Onye ga-asata ihe a na-akpọ billion na ndị Igbo na-akpọ billion. Onye man. Ekwekekwe. Unu amaghị ihe 1 billion n'Igbo? 1 billion ijeri. Asị m ọ gịnị? Asị m ọ gịnị? 1 billion ijeri. Otu ijeri naira. Asị m ọ gịnị? 5 billion ogene. Ijeri ise. 5 billion ogene. 10 billion ogene. Ijeri naira iri. Ndị Igbo tosiri ịma asụsụ na omenala Igbo. Ndị ugwu ụmụ ha ihu ha na-asụ ama ịbịa ha sị gị ịbịara ịzụ ha ahịa ha ga-eji asụsụ be ha na-azụ ahịa na-asị gị naira goma, naira this one, naira 20 naira. Mana ndị Igbo anyị amaghị ihe wụ naira ise, amaghị ihe wụ naira iri ise, amaghị ihe wụ naira narị naira ise, amaghị ihe wụ puku. Abịasị gị ndị ugwu abịasị gị dubuda ya. Akwụnụ m anụ ya. Asị gị dubuda ya, asị gị dubu nke a, asị gị dubu nke ọzọ. Mana nke anyị wụ nke ndị Igbo wụkwanụ nke nwere isi onwe ma ya abịa agaghị ama ihe ọ pụtara. Mana bite taa unu ga-ama asụsụ na omenala Igbo. Akwụnụ ga-amụta. Akwụnụ ga-amụta. M ga-ajụ unu ajụjụ. Na mgbe mbụ a na-eji pan azụ ahịa n'ala Igbo, gịnị ka a na-akpọ 10 naira? Gịnị ka a na-akpọ 10 naira? Gịnị ka a na-akpọ 10 naira? Gịnị ka a na-akpọ 10 naira?
Naira iri. Mgbe before tupu naira apụta, gịnị ka a na-akpọ 10 naira na ego Biafra? Na ego Biafra, gịnị ka a na-akpọ? Pounds. Gịnị ka a na-akpọ 10 naira? Ihe m kwuru ugbu ọ na-echefuola ya. Naira ise. 10 naira. 10 naira pam ise, asịmọ gịnị? 20 naira pam iri, asịmọ gịnị? 40 naira pam ọgụ pam, asịmọ gịnị? 80 naira ohu pam, asịmọ gịnị? 100 naira ohu pam na iri. Ohu pam na iri, ihe anyị otu esi akpọ ya mbụ n'ala Igbo. Mana mgbe echi agbanweziri na-eyuzuzi ego naira. Mgbe a lụchiri agha Biafra, agbanwezie ego, a na-eyuzuzi ego naira. Ka mgbe ahụ ka asụsụ Igbo, ego Igbo ji gbanwezie. Kama eji akpọzi ya pound, a na-akpọzi ya naira. Akwụna ghọtara ihe m kwuru? Ọwụhụ nụrụ na-abịa, mmadụ abịa asụnụ ego ole, asụnụ ị gaghị ezu ihe. Enwere ike ịnụrụ na ịga ebe ime obodo, ịga ime obodo ebe ndị na-amadị ihe wụ naira, ịjụọ ha, achọrọ m ịzụ swit, asị gị ọwa otu pam, gị lewe anya ehu anya, ele ihe wụ otu pam, ịmara na otu pam bụ 2 naira. Isi achọrọ m ịzụ mma m sị m bịa zụta machis, asị gị machis otu pam abụọ, gị lewe anya machis pam ise, ilewe anya ma ihe pam ise, ma na 10 naira. Isi achọrọ m ịzụ akara, nwaanyị na-ere akara sị gị akara nke ego ole, ị chọrọ ihe unu ebe ahụ nke pam iri. Isi ya madam, ele ihe pam iri, ilewe anya, mana ịwụkwa nwa Igbo, unu tosiri ịmụta Igbo, mana Igbo dị ngala na iwu onye Igbo, na-eme ihe n'Igbo. Onye bịa tie gị hu a, gị were Igbo si ya hu a. Onye bịa maja gị, gị were Igbo si ya makwa na nwa afọ Igbo, makwa ihe wu Igbo. Igbo wu Igbo. Ndị isi obodo Israel bịa obodo a, ọ dị izi isi obodo Israel bịara obodo a na-agwụrụ gad, ọ dịghị izi. Igbo kwenu, Igbo zọnụ.